abụ m Solomon Eze Ọhaneze ji wee mara m dịka Mike Orihedimma. Dịka ihe gbasara egwuregwu Igbo, mụnwa bụ onye isi malitere ya egwuregwu Igbo a n'ala Naịjirịa niile, maka ndị niile bụ ndị actors niile a ndị a na-akpọ stars nọ kịta, onye nke esighị n'aka m wee malite, o si n'aka onye si n'aka m. Azụ m ọtụtụ ndị stars ndị a mara amara, ndị na-ahụ ọnụ, ndị a mara amara na Naịjirịa taa. Ọ dị ịmụ ihe ọzọ, onye nke a na-akpọ John Okafor Ibu, o so na ofu onye si n'aka m wee malite. Onye nke a na-akpọ Uwezuoke, o sokwa na onye nke ọzọ si n'aka m wee malite. Ọtụtụ ndị n'ime ha ndị nwaanyị oge di ya oge mere Evil Passion, dịka Victor Osuagwo, Hilda Dukugbo ha, Ngozi Ezeọnụ ha, oge ahụ ha batara na Evil Passion mgbe Ngozi Ezeọnụ na-arụ makeup kpọọ ọnya si anya bịa lere ndị drone, and o metara ofuma si ebe ahụ